Umenuwa onye na-echeli Chineke aka mba o. Mmadụ na Chukwu na-ama aka. Obinigwe na mmadụ ana-amara aka. Anambra Central ọkụ elejekwe n'aka ji ngọzi unu. Igbo Baguleri dịka na-agbalizu. Ọhamadike ebe na-abanyanwụ Victor Ume. Etolo ndilo imamu amụ Victor Ume o. Igbo bụ 7/7 odogwu. Ka ndị ọpọ na-echi anya va na-echikwu ntị. Va makwali n'ọbụ ngị bụ Jagabanchi nke fi. Igbo Baguleri, Igbo Bagulidume, Ikemba Gulu Uzigbo, Ọhamadike ndị Igbo. Ọgbatule enyi Ọka North. Agụnechibe na nri Okwulọra n'uke. Udemba na ndị Igbo. Ekwu-emenugukwu na Ụmụnri. Ịkpọlakpọ ka chinchin na ọ bụrụ onye kwuogodi evuruo. Igbo Baguleri, Chief Sir Victor Ume. Mgbọrọgwụ ike na-akpọ ndị mmụkwu n'ime ana. Ọhamadike o. Anesili bibo bongo. Mkpanya Ọhamadike. Anesili bibo bongo. Aye. Ọhamadike nwajelogwu n'obodo ndị mmụọ analuwo. Igbo Baguleri Aderi General nọ n'ọgbọ ka ịghọta ibe nnọ Umagaba o. Ndị lo si na vaja wata sineti n'anya maọbụ zute sineti n'ori ọ bụ ntụ vawekwedo kelula Anambra Central. Jide ndị Anambra Central pinfall for nothing since May 2015. Ndị Igbo kwukwelina o jive nwata wenye aki enu akavụvi ya uvu o wetuwo. Mana Igbo Baguleri kwuru na nyejechero ka ha kavụva vuvu maka na nwere ike tupu akavụva ndị lovu vawelive nwata tuvuwo nwata buleron wee balaka. Victor Ume si na nwoke mezivoji bulodogwu nwanya bahanya mmanwụ onye Ọhamadike anesili bibo bongo. Aye. Ume nwejelegu n'obodo ndị mma. Igbo Baguleri analuwo. Aderi General nọ n'ọgbọ ka ịghọta ibe nnọ Umagaba o. January 13th, 2018, Ikolowe huvale ndị Anambra Central. Ekwomale kovale ndị Anambra Central. Ọba gidigidi bavakwulu ndị Anambra Central. Ọbanje wee bavao. Mgbasi votu ka ha jehebe. Ayakalaka ha nelirokweni onye ngụla. Ume webeli n'enu ọjị na dugoli. Netio Anambra Central. Egwu Abuja eluwo. Egwu Abuja abụọlụ reality. Umenụ na bebo na tanli. Umekeli ndị ọpọ iya ncha. Umetili ekweri bidi Jericho. Anambra Central wenwela onweve Umagaba. Mkponya Ọhamadike anesili bibo bonga Ume o. Ọhamadike nwajelogwu n'obodo ndị mmụọ analuwo ụnọ. Igbo Baguleri Aderi General nọ n'ọgbọ ka ịghọta ibe nnọ Umodogwu.
na-eme Odogwu Amabala nọ n'ụlọ na tidy things Makana Willie is working 24 hours 7 Chief Willie Nwobiano the alert governor 21/21 willingly working Willie Odogwu Amaba nwanne m akwa gị ka Amabala ji dị ebube anụ na-abebe ọ na-atachi ngọmụ ebube dike na Aguleri akpọkuwe worldwide akpọkuwe otu n'Igbo akpọkuwe Odogwu akpọkuwe Amabala jeji betelaka ebube dike Nwobiano Aderi general nọ n'ọgbọ ka ịghọta ibe nnọ akpọkuwe mmanwụ egwu meketali tụbakwana m nweta otolu fonu kpọba nwanne m mkpọba okwu otu n'Igbo si ya ibe nwoje kwekwa mmume mkpọba Odogwu onye si akanga mmanwụ ngwe jụrụ ya si ya ma jakwa ka weli enwe maọbụ eliche nwa kwabaka akpọkuwe dike Ikenga Amabala semona mgbọsi ya mụrụ nwoke n'obodo vel ka mụlụ Odogwu na Aguleri ọkpọmụ ju edochie semujela revola maka na ume eluwore chambers akpọkuwe Odogwu Amabala jeji betelaka ebube dike Nwobiano Aderi general nọ n'ọgbọ ka ịghọta ibe nnọ akpọkuwe mmanwụ Evanyi Rochukwu Nwoba Evanyi bụ Odogwu ọkwa gị kwuru na ije zuru ike until you see victorious victor ume image winner mgbe mbụ ka m na-akpọ gị Odogwu nwere capacity mana emechazili m chọpụta na Evanyi Chukwu Nwoba bụrụkwanị sọ capacity ka nwere Evanyi bụ Odogwu Odogwu nwere capacity Odogwu nwere kapa country Odogwu nwere kapa nation Evanyi Oba Ebube Chukwuzo Odogwu abụrụ guy name Ebube Chukwuzo mere ka nghọta na ọ bụrụkwanị sọ ndị reverends ka Obinigwe tere mmanụ Evanyi Odogwu si na Anambra South jee ọgụ na Anambra Central ma melie Odogwu o kwuru si na ebe bụ na Vigbe evuro na Hava Anambra Central ajevu kwuro o kwuru si na ọ bụrụ na ndị nkanka mmadụ nọ na Central etuvu abava na nyejekwero ka Hava ndị Central vuwo maka na Avigbo ajevuro Evanyi Odogwu nwere capacity Odogwu nwere kapa country Odogwu nwere kapa nation mmanwụ polapo Nwoba mmanwụ polo naro Nwoba Aderi general nọ n'ọgbọ ka ịghọta ibe nnọ Ebube Chukwuzo bụ Amaba etiazụ nove Evanyi Rochukwu mmanwụ na-agwara Nwoba omenka avolo n'anya ọ na-eme a na-enwe instant positive results Evanyi bụ Odogwu ọbata ive emeve Ebube Chukwuzo bụ game changer ọkwụhụ na avụwa n'ihe bụ na Odogwu Ododo tinyela aka na-enwe automatic God's endorsement Ebube Chukwuzo Odogwu nwere capacity Odogwu nwere kapa country Odogwu nwere kapa nation Evanyi bụ mmanwụ bụrụ nara Nwoba Aderi general nọ n'ọgbọ ka ịghọta ibe nnọ Ebube Chukwuzo bụ Amaba
Central jeweva ngole na chukwanu walu nuogu unu cheteli mbe ndị lo na mumemu na pụ egwu Abuja mana vamaro na chukwu kikabia meno n'ime n'igwe na signili ume his certificate of return maka egwu Abuja jabolele reality magaba ume jewokweni ni red chambers ndị lo abụrụ na River Niger telu unu aka chọva the nearest life transformers. Just Akis will do the magic. Ndị Anambra Central go live. Na Hamadike wajelagu n'obodo ndị mmụọ analuwe ụlọ. Ive Chukwu kwulu je melili. Gbasara ekwensu ma asari ya. Hamadike bụ odogwu n'eli. Mkpọnye Hamadike ọ na-esili bibobongo. Aye. Ume wajelagu n'obodo ndị mmụọ analuwe ụlọ. Ibo Bagulario, Adari General Nana Boki Wati Benno, Umagaba, and a silly Bibo Bunga,